Miss Anna TV. Onye ka nkene, onye na-akụ, onye na-abata? Nnọọ ndị ezi enyi mụ. Ihe anyị ga-amụ bụ ụlọ anụ. Ụlọ anụ, ngwa kwuo ya. Ụlọ anụ. Today we'll be talking about the zoo. Zoo, ụlọ anụ. Ndewo. Ị nwere ike ile anụ ndị a anya? Ị na-afụ ọzọdimgba na ndị otu ya? Can you see these animals? These are what we will learn today. Ngwanụ ka anyị kpaa maka anụmanụ dị n'ụlọ anụ. Animals you can find in a zoo. Agụ, agụ, lion, agụ, enyi, enyi, elephant, enyi, ịnyịnya ọhịa, ịnyịnya ọhịa, zebra, ịnyịnya ọhịa, ọdụm, ọdụm, tiger, ọdụm, enwe, enwe, monkey, enwe, ọzọdimgba, ọzọdimgba, gorilla, ọzọdimgba, giraffe, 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 giraffe. Ndewo, amara m na ọ na-aba nke ọma. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Cheta na anyị na-amụ ụlọ anụ. Ụlọ anụ. Ndewo, ọkwa ị na-afụ anụ ndị a? Ngwanụ ka anyị mụọ anụmanụ dị n'ụlọ anụ. Agụ, agụ, enyi, enyi, ịnyịnya ọhịa, ịnyịnya ọhịa, ọdụm, ọdụm, enwe, enwe, ọzọdimgba, ọzọdimgba, giraffe, giraffe. Ndewo ndị mara ihe. Ngwanụ ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwa mgbe ọzọ.